Ndewanu ụmụ Igbo ndị ọma afọ m bụ Amaka Ekwo. Abụ m nwanne ụlọ nwaanyị so na ndị na-akwado ntọala ọdịnala na omenala Igbo. Ndewonu. Tata bụ 22nd October 2025 n'ọgwụ afọ ndị bekee. N'ọgwụ afọ Igbo anyị nọ n'ọnwa nke itenaanị. N'izu Igbo tata bụ afọ. Ndewonu. Anyị ekene Chukwu okike na mmụọ niile ya n'okike na-arụ ọrụ. Na-ekene mmụọ niile okike nyere ikike dị iche iche n'ọrụ niile ha na-alụ na ndụ anyị, na ndụ ezinụlọ anyị, na anyị be nna anyị, na anyị ukwu nna anyị, na anyị niile ebe anyị bigasị, na anyị Igbo niile. Ferika mmụọ okike nyegasịrị ọrụ dị iche iche ha na-alụ. Ndewonu. Asị mụrụ na tata bụkwa afọ. Ama m na anyị lụta na akụrụngwa afọ bụ anyị, ife anya na afọ oyi bụ anyị, mmụọ ya na afọ oyi bụ anyị. Ọ mbọsị afọ ka eji achụgasị ụmụ aja dị iche iche n'ala Igbo. Aja eji achọ ogologo ndụ, arụ ike, ụba, aja eji akpụ alụ, aja a na-achụ mbọsị afọ erika maka na afọ na anịghị afọ ọanị bụ mmụọ na-achị mbọsị afọ. Ndewonu. Nye aja ọbụla ọ bụ metụtala anyị, mbọsị afọ ka eji achịkalị ya. Ndewonu. Nkụzi njibịa taa bụ ikwupụla anyị. Anyị na-adị na-anụ asị gị kwupụla anyị, ọ bụkwala anyị. Anyị bụ ụmụ ọdịnala. Anyị ga-ejisi ike na-ekwupụla anyị oge niile, na-ekwupụla anyị n'ife niile anyị na-eme. Ọ bụrụ na anyị nọdụ dịka ebe ife melụ, akpọ anyị bịa kwuo ka ife si mee, anyị kwesịrị ịma na anyị ga na-ekwupụla anyị. Ọ gịnị bụ ikwupụla anyị? Ikwu n'eziokwu, ikwu ka ife si mee, ịkwụba aka ọtọ. Ịbụrụ ana dịka a witness, osighari ebe ife mere, ịkaba mbọ na ị ga-ekwupụla anyị. Maka gịnị? Anyị bụ mmụọ. Maka gịnị? Anyị bụ isi mmụọ n'ọdịnala Igbo. Maka gịnị? Ije na ụmụnna gị ma ebe a na-akpọ isi anyị, ọ gịnị ka anyị ọ gịnị ka anyị ji bụrụ isi mmụọ? Anyị bụ landlady, Mother Earth. Anyị bụ anyị, nye anyị dị ka tenant nọ na be anyị. Nye anyị nwere ikike, ọnya nwere ikike ikpeazụ isi na ị ga-ebi ma na ịma mbi na biya. Nye anyị nwere the power evict. Dịka landlord nwere power ịchụpụ gị na biya, to evict. It's a similar concept. Ọnya ka anyị ji bụrụ isi mmụọ. Jesi ụmụnna gị ga-afụ ebe na-akpọ isi anyị.
ọ bụ na ghọta onye abụ ifo na adị ọdịnala Igbo asị gị ọgbapụ ụkwụ mmadụ eji enwe iyi ọgbapụ ifo oyi n'ụkwụ ọgbado ụkwụ naanị anyị nwere ikike siri ike nya anyị kwesịrị ịma ụmụ ọdịnala na ọ dị mkpa na anyị ga na-ekwu eziokwu mgbe niile ka anyị wee na-ekwupụla anyị ọ dịkwa ka na lọọ ọ bụrụ na ịnụnụgo ndị nọ na lọọ na-anụ ka a na-asị dịka pervert the cause of justice also a na-atụrụ ya nga n'ụlọ dịka ọ bụrụ na igwe witness akpọọ gị bịa kwue ka ife si mee esibe asị so you're perverting the cause of justice ọ na-ebukwa consequences ọ na-ebu the penalty na law otu a ka ọ dịkwa ọdịnala Igbo anyị ga na-ekwupụla anyị ma ọ bụ anyị witness ma onye abụrụ ma ife gbasara ụdị ka anyị nwa ekpebe ikpe ajụ anyị ka eke ife si mee na anyị na-ekwu eziokwu ọ kala anyị mma na anyị kwula eziokwu maka anyị kwuo eziokwu anyị ekwupụgola anyị ikwu eziokwu iji regokwa ọfọ onwe ụdịrị ọfọ ijizi bụ na ịtụrụ asị a ga-aka melụ gị ebele na onwe ife emelekwuba aka ọtọ si na eke o si mee a ga-aka melụ ebele anyị ga-aka mee ebele karịa na ịtụbala asị kwube ife ọzọ chọọ ịgbago okwu ọnya bụ o ji dị mkpa na anyị bụ ụmụ ọdịnala na anyị ga na-ekwupụla anyị ụmụ ọdịnala anyị ga na-ekwupụla anyị mgbe niile anyị ga-akwụ n'eziokwu ka o wee dịala anyị mma maka na ikike anyị nwere erika ọ bụ na mmadụ mee ajọ ife ekpebe ikpe ya na mmụọ ọ bụ na chi onye nwapụta yọba biko si ma eli ebele anyị kwuru ana sị n'otu a ka ọ ga-adị ọ ife anyị kwuru ga-eme ọnya bụ anyị be nna gị anyị be nna anyị ikike ọ nwere na ndụ anyị erika anyị be nna anyị tupu ife ọma abịa na ndụ anyị be nna anyị ga-akwado na ọ ya aga ma anyị ukwu nna anyị ga-ekweta na ọ ya agala anyị ọnya bụ anyị na-ebi ndụ anyị akpachapụla anya na anyị adịghị emelu anyị adịghị eme nsọ anyị na anyị adịghị emete ife anyị na anyị ga-eji welu yala ịdị na mma anyị maka na anyị bụ n'eziokwu justice anyị ga-enye nata justice ọ bụrụ sọ anyị be nna anyị ma anyị ebe anyị bigasị ma n'obodo oyibo ma n'ugwu Awụsa bụ na Lagos ofu ife a ka ọ bụ ị ga na-ekwupụla anyị ga na-ekwu eziokwu n'ife ọbụla ị na-eme ka chi anyị wee kwado onye maka chi anyị ama nkwado anyị na ọ bụ na anyị na-atụwasị anyị ga na-ekwu ka ife si mee ọnya bụ na ife ga na-agala anyị maka ife niile abụrụ ikpesa ekpele ị na-ekpekwa ekpele ị na-agụ ọfọ anyị ga na-emekwa ife anyị kwesịrị ịdị na-eme ka anyị na mmụọ niile Chukwu nyere ikike dị iche iche ịlụ ọrụ n'ụwa ka anyị na mmụọ nwa niile were ụlọ ofu ebe ka fa wee na-eche na-edu anyị mana ọ bụ na anyị pịtọsi onwe anyị na-emelu aka na-asị asị ife asị na-eweta erika maka ọkacha isi asịsị gide mmadụ ejighị maka dịka na-asị anwa esiri wee mee ife a na-ekwesịrị ime ịfụrụ na anya ịdaga iwu anyị onye ka nsị ka m weta n'ụbọchị taa ụmụnne m ụmụ ọdịnala Igbo ọ ga-adịlụ nwoke mma ọ ga-adịlụ nwaanyị mma anyị ncha niile bụ ụmụ ọdịnala ka anyị ra wee na-akwado ntọnanị ọdịnala na omenala Igbo asị m na ya dịla anyị niile mma atata bụ afọ
na aja na be nna anyị ka anyị rasị, na aja na ikwu nna anyị, na anyị be nna anyị, na anyị ikwu nna anyị. Afa ga-ekweta na ife niile anyị tinyere aka, afa ga-ekwe, afa ga-agọzi ya, ọ ya ekweta na ọ ya agala anyị, na ọ ya adịla anyị mma. Ana m asị ụfọdụ na-agwa bụ ogologo ndụ na-arụ ike, na-ayọkwa na anyị be nna anyị ga-enyela anyị aka, na mmụọ niile na-eche na-edu anyị be nna anyị na-echekwazi anyị, ma aba ncha ga-enyela anyị aka ka anyị wee kwuru n'eziokwu mgbe niile, na-ekwu eziokwu. Ụmụ Igbo, ụmụ ọdịnala, ndị awọnụ ndị ọma, onye bụ obere nkụzi nsị ka m weta n'ụbọchị nkịta. Ọ ga-adịla anyị niile mma. Ndị awọnụ, mgbakọ mesịa na ọ ya dị mgbe ọzọ.